ha dechara ya bụ akwụkwọ a wee kpọọ ya Baịbụl, mana nke bụ eziokwu na akụkọ a na ihe ọ na-akọwa maka ya karịsịa bụ maka anyị nwa bụ ndị isi ojii, karịsịa bụ maka Afrịka. Akwụkwọ a ihe eji maka ya wee dee akwụkwọ a bụ maka ndị Afrịka. Akpọ Israel elu kpọọ Israel ala, ka m gwụ na enwekwa ihe dịka Middle East. Those places a na-akpọ Middle East, ha ncha niile was part of Africa. No, their plot and ihe ọjọọ niile a na-eme ka ha ji wee kewapụta ya, maka na nkeri ka ha bịa. Wee sị m na nnene anya wee bụrụ akwụkwọ Aịzaya ka m mepere, asị m na mbido n'isi na 14, chapter 14 wee gụọ. O wee sị, for the Lord will have mercy on Jacob. When we talk about Jacob, we talk about the ancestors of our land. Just remove Jacob from there and understand what we are trying to say. For the Lord will have mercy on Jacob, and will yet choose Israel, and set them in their own land. Ndị Igbo ga-enu m ntị, ozi tata awụkwana anyị maka ọ da n'isi. For the Lord will have mercy on Jacob, verse 1, and will yet choose Israel. Ihe ọsọkwara ya na-eme. And will yet, that is the meaning of that word, choose Israel and set them in their own land, and the strangers shall be joined with them, and they shall cleave to the house of Jacob. Those strangers will have to cleave. They will have to depend on the people of Igbo. All they shall speak and say unto thee, art thou also become weak as we? Art thou become like unto us? I'm going to good news wee gụọ ya. Akwụkwọ Aịzaya chapter 14. Anyị bụ ndị omenala. Anyị ji eziokwu Chineke were weta nzọpụta wee nye ala Igbo, wee nye ndị isi ojii gbaa gburugburu. Ka ụwa mara na aghọrịrị anyị aghọrị, wee marakwanụ na ọkwanụ maka anyị nwa ka e kwuru maka anyị wee dee akwụkwọ a, ma nke ọjọọ dị n'ime ya ma nke ọma dị n'ime ya. Isaiah 14, reading with good news. The Lord will once again be merciful to his people Israel and choose them as his own. Once again, he will let them live in their own land again, and foreigners will come and live there with them. Again, this is a prophecy. Many nations will help the people of Israel to return to the land which the Lord gave them. And there the nations will serve Israel as slaves. Those who once captured Israel will now be captured by Israel. And the people of Israel will rule over those who once oppressed them. A na-ekwu okwu Israel a ka m gwa unu. Ihe unu ga na-aghọta bụ na you are the Israel we are talking about. Maka na mgbe eziokwu ga-emecha wee pụta, unu ga-achọpụta that we are more Israelites than ndị ahụ unu na-eche na fa bụ Israel. And na unu nwa nya bụ anyị nwa esighị na ha wee pụta, na ọha nwa bụ ihe si na anyị wee pụta. Eziokwu ka ga-emecha apụta. Anyị bụ ndị obi abịa, ma ndị obi eziokwu, ndị obi ọdịnala, obi ezumezu bụ obi Chukwu. Enweghị ihe nzuzo a na-ezo ezo ebe a. Enweghịkwa n'eziokwu a ga-achọ achọ n'obi a. Ebe ọ ga-abụ ịbịa ị mara eziokwu site n'isi wee ruo n'ebe o jedebere. Anyị amaghị ihe bụ English Church. Anyị amaghị ihe bụ gịnị Roman Church. Ihe anyị ma bụ gịnị nzukọ omenala na ọdịnala. Akpọrọ ya African Sacred Worship of Ancestral Religion, na the religion of our ancestors. Anyị amaghị nke bụ Judaism,
anyị amaghakwa nke bụ Hindus ma ọ bụ nke bụ ihe ọsọkwa ya bụrụ ihe anyị ma bụ gịnị the religion of our forefathers, our ancestors, ọ ihe anyị nọ n'elu ya. And ebe a ka anyị na-adọgba eziokwu agba. The pure truth you can get in this world is from this place. Na emechaa n'ikpeazụ na unu ga-afụkwa na ọ bụ obi eziokwu ka anyị nọ n'ime ya. Ohere dịara gị isoro anyị maka na ị ka kwesịrị iso wee gbasaa eziokwu a. Ka ị na-enweta eziokwu a, gbaa mbọ fụ na ọ na-eru nwanne gị aka maka na ọ bụ nzọpụta ka anyị nọ n'elu ya. Eziokwu ada ekpuchi ya ekpuchi. Eziokwu. Ọ daa mmiri tupu ịma ihe na-eme, o ya esenite. Anyị ga-emecha mara na Israel ahụ na-akpọ Israel bụ na ha si n'ebe gị nwa nọ wee pụta, na ọ bụrụ gị nwa si n'ebe ha nọ wee pụta. Anyị bụ ndị gboo. Verse 3, the Lord will give the people of Israel relief from their pain and suffering, and from the hard work they were forced to do. When he does this, they are to mock the king of Babylonia and say, the cruel king has fallen. He will never oppress anyone again. I don't know why this is coming. The Lord has ended the power of the evil rulers who angrily oppressed the people and never stopped persecuting the nations they had conquered. Now, at least the whole world enjoys rest and peace, and everyone sings for joy. The cypress trees and the cedars of Lebanon rejoice over the fallen kings, because there is no one to cut them down now that he is gone. The world of the dead is getting ready to welcome the king of Babylonia. King James. Verse 9, the world of the dead is getting ready to welcome the king of Babylonia. The ghosts of those who were powerful on earth are stirring about. The ghosts of kings are rising from their thrones. They all call out to him, now you are as weak as we are. You are one of us. You used to be honored with the music of harps, but now, here you are in the world of the dead. You lie on a bed of maggots and are covered with a blanket of worms. I were nka. Oyibo ya ga-akọ n'ọghọta. Anyị gbadie n'okwu a. Obi Abiama. Obi Chukwu. Obi Abiama. Obi Abiama. Alaeze Chukwu oke Adama merugo. Abụ nke eme ya ka o sie ike. Ka anyị mee na ya ka o guzosie ike. Ise. Ka anyị werezie nwayọọ wee gbaribe ya maka agụọ na m ya. Agwara m ụnụ na ọkwa alụ ka anyị na-atụ dịka ụmụnne maka taata bụ ụbọchị anyị ji ezukọ. Taata bụ ụbọchị nkwọ. 23 July 2022. Gịnị ka a na-ekwu? Ọ maka mena anyị ka eji wee dee ihe a. Akpọkwa Babylon enu kpọọ Babylon ana. Ọkwa na okirikiri ka Babylon dị. Akpọ Israel elu kpọọ Israel ana. Ọkwa gị maka ha na-ekwu maka ya. Hapụ ihe a niile ha na-akọ. Ndị eji ekpọ Israel bụ ụmụ Israel ka ha bụ. Israel n'onwe ya bụ ụnụnwa. Bụ mụ na gị. Bụ Israel n'onwe ya. Ndị nke aha bụzi ụmụ anyị ka ha bụ. Ụmụ Israel. Ọ na-aghọta ihe m na-ekwu. Ọ na-aghọta ya kịta, ọ ga-aghọta ya echi. The Lord will once again be merciful to his people Israel. Chukwu okike Abiama mere ndị nna nna anyị ha ebere. Ndị nna nna anyị ha biri ndụ ọfụma maka ha na Chukwu na-aga n'ụkpụrụ omenala na ọdịnala. Ebere Chukwu wee zuo ha arụ. Okwu ha na-ese bụ okwu nwanne na nwanne. Ha amaghị ihe bụ ọgụ mba ọzọ. Enweghị ndị dọrọ ha n'agha, enweghịkwanụ ndị ha ji wee dọrọ n'agha. Ọkwa eziokwu. Eziokwu. Ha biri n'udo. Maka na ha nọ n'omenala na ọdịnala Chukwu. Wee ruo mgbe ha nọsịrị wee na ndị nke ha megị nọchiri anya ha wee kwere ka nduhie wee bata.
wee weta ofufe ọzọ, weta okpukpere ọzọ wee bata, ọnọdụ wee gbanwee, ihe wee bido were nwayọọ nwayọọ, a na-akpọ ya gradually, were gịnị na-ede ka gịnị na-ede dị ka mmiri si ede akwụkwọ. Ihe ọjọọ na-abata n'ala, ihe ọjọọ na-abata, chi na-efo, ihe ọjọọ na-abawanye. Dịka okpukpere ndị mba ọzọ si wee na-abawanye, otu a ka ihe ọjọọ si abawanye n'ala anyị wee rukwe taa. Things are getting worse on daily basis because of what? Foreign religion. Ihe akarịgo ndị ọ karịrị, anyị wee na-ebe, Okeke na-ebe, Okafọ na-ebe. Ụfọdụ ebe o si ewute bụ na ụfọdụ na-ebe akwa anụnwa, ka na-ebekwa akwa, ka nọrọkwa na okpukpere ha bụ ihe ha na-eme ha, ihe ha na-aya, were na-ebe ya bụ akwa, nọgidesie n'ime ha. Ị na-agwakwa ya si ebe a pụta, ọ gwaghị na ebe a bụ ebe ndụ ga-esi wee bịa, wa na ebe a bụ ebe ọnwụ gbubere nna gị si wee rukwe taa. Ọ ya ka anyị si ka anyị bịa gwa ụnụ, enwego ndị chigatara nọ, ndị dị ka anyị nwa chigata were na-akpọ ụnụ oku si ka ụnụ bata ka anyị tikọ mkpu ọnụ, maka na otego anyị tibere. Ọ mkpu anyị na-eti na akwa anyị na-ebe mere eji wee sị anyị, ngwa bịanụ jee n'ebe a wee jee gụọ n'ebe a, ka ọ nọfụ gịnị ọsụsa ọfọ anyị na-agọ, ekpere ikpere ọma anyị na-ekpe, ndị anyị jere na mmiri kpee, ndị anyị kpere n'anyanwụ, ndị anyị kpere na nderi, ndị anyị kpere na chi ofufu, maka ala Igbo, maka ụmụ Igbo, maka mụ na gị na-abụ. Wee sị anyị na anyị gụọ ebe a, wee sị na Chineke ga-emekwara anyị ebere ọzọ, ebere ahụ o mere ndị nna anyị gboo. Na ọ ga-eme gịnị? Na ọ ga-ahọtakwa anyị dịka ọ họtara ndị nna nna anyị ha, na ọ ga-ahọtakwa anyị wee nyekwa onwe ya ọzọ. Na ndị mba ọzọ ga-abịakwa birikwe n'ala anyị. Ịma na ha na-agbachazi ọsọ kịta. Ndị anyị na ha na-anọ bụ ndị chọrọ iwere ala anyị ewere. Na ndị mba ọzọ ga-abịa biri comfortably na ana anyị, and ọ bụ just na ha ga-ebi comfortably, that na ha ga-abụ ohu wee nye anyị, na ha ga-abịa rụọ ọrụ anyị ọrụ, ha ga-abịa nọdị na ana anyị, ihe anyị gwara ha na-eme ha na-eme n'obi ọcha, enwe onye ga-achọ ịna, onye isi ya na obebe. They will prefer to serve you and me instead of going back. Maka na ebe a ka ndụ gị ka ha ga-afụ gịnị ndụ ma n'ụwa niile karịsịa. Ebe a ka ha ga-enweta udo karịsịa. Ebe a ka ha ga-enweta ihe karịsịa. Gịnị ka ọ na-ekwu? Many nations will help the people of Israel to return to the land which the Lord gave them. O ji nwayọọ nwayọọ wee na-eme. Many nations will help us to return back to our position and our land. Mana nke bụ eziokwu bụ na ihe a na-agwa m ka m gwa unu ugbu a bụ, chigata nọ n'ụkpụrụ ndị nna nna unu ka ihe a nwee ike mee ọsịsọ. Stop prolonging this with foreign religion. Unu prolong this very prophecy with the doctrine and religion of the heathens. Ndị na-amaghị Chukwu. Ha tụgharịrị kpọbazie gị nwa na ọgụnwa bụ onye na-amaghị Chukwu. Mana chefuo na ndị nna nna anyị ha gwara anyị sị na Chukwu bụ aja anị na inu, Chukwu bụ mmiri bụrụ ikuku, Chukwu bụ ya bụ ọdịnanị, Chukwu ya bụ nsọ. Many nations will help the people of Israel to return to the land which the Lord gave them. And there the nations will serve Israel as slaves. Those who once captured Israel will now be captured by Israel. Chete na nna ekwu okwu Israel na ọ gị nwa bụ Israel. A na-akpọ Israel asịghị children of Israel. Ọ na-aghọta m? Ada ekwu okwu children of Israel. Ihe a na-ekwu okwu ya Israel. M gwara gị na children of Israel bụ ndị nke aha nọ na gịnị Middle East. Ọ ha bụ children of Israel. They are your children. When we start talking about Israel here, na mmụọ na-agwa m na-asị gị na omena gị ka a na-ekwu maka ya. Those who once captured Israel will now be captured by Israel. And the people of Israel will rule over those who once oppressed them. Ọ bụ ọfọ na ekwuru m ya wee kwuo ya sị na ọ bụ okwu ekwuru wee ṅụọ iyi. The Lord will give the people of Israel relief from their pains and suffering. Ihe a na-agwa gị bụ ihe nọ n'akụkụ. Naanị ihe ji ya bụ mụ na gị. M nwa echigharịgo na-eme nke m. Asị na ndị nna nna anyị kpere ekpere na-aga ọfọ si Chukwu okike abịa maka alaeze gị bịa ka e wee mee ihe ị na-achọ.
wee bịazie na-agwazi anyị tata si anyị na alaeze ahụ abịago na ọ ka m na gị mee ya ka o mee gịnị guzosie ike ya ka anyị ji eti obi abịama obi chukwu obi abịama obi okike obi abịama alaeze chukwu abịama abịago ka anyị mee ya ka guzosie ike. Our slogan. Verse 3, the latter part of verse 3. And from the hard work they were forced to do. 4. When he does this, they are to mock the kings of Babylonia. Ndị agha na-asị na eruga maka emecha chọpụta ihe bụ ruga. Ndị agha na-abịa iwere ala gị kpọọ ya nke ha maka the meaning of the word ruga means my land. Ruga settlement. That word ruga means my land. Ndị agha na-abịa ka ha bịa were ala gị ka ọ bụrụzie nke ha, you will laugh at them. Ị ga-achị ha ọchị, anyị ga-achị ha ọchị, Israel ga-achị ha ọchị. Gịnị ka a na-akọwa na mụ na gị ga-eme gịnị? Ga-achị ha ọchị. Ọha ka a kpọrọ gịnị? The Babylonians. And then we will laugh at them, we will mock them and say, the cruel king has fallen. He will never oppress anyone again. A ga-aka ha nku. A ga-agbaji ha ụkwụ. A ga-aghọkpọ ha anya. The Lord has ended the power of the evil rulers who angrily oppressed the people and never stopped persecuting the nations they had conquered. Now at least, the whole world enjoys rest and peace. Ihe a bụ ihe ndị mmadụ ga na-ekwu. Ndị bịara n'ala anyị izere ndo. Ihe a ka a ga na-ekwu. At least na iketa udo adịgo. Ka m gwa na eziokwu, ifuru katakata niile na-eme n'ụwa bụ maka na anyị enwerebeghị onwe anyị. Once freedom strike wee bata n'ala udo adị n'ụwa. Ihe a bụ eziokwu Chineke na ihe ji udo nke ụwa na-awụ the freedom of the Biafra nations. Ọ ya bụ ihe gịnị ka na-emere the peace of the world ji alinga. But the world powers, they know this. They are trying, they are sacrificing ha na-achụ aja na-eme so many things to make sure that na ha tọwatara this very prophecy. Mana there are prophecies that can never be thwarted. Especially ọ bụrụ ha na the prophecy of divinity. Ihe si na mmụọ. Ada enwega ya enwega. The world will never have peace until we are free. And once freedom ahagabia, people will now seek freedom and refuge in our land. And then they will say, verse 5, the Lord has ended the power of the evil rulers who angrily oppressed the people and never stopped persecuting the nations they had conquered. Now, at least, the whole world enjoys rest and peace, and everyone sings for joy. The cypress trees, the cypress trees and the cedars of Lebanon rejoice over the fallen king, because there is no one to cut them down now that he has gone. The world of the dead is getting ready to welcome the king of Babylon. The world of the dead is getting ready to welcome the king of Babylon. Na ala mmụọ a prepare chagodobere ndị anwa na-emegbu gị taa ndị anwa ji gị achụ aja, ndị anwa ji ọbara gị ụmụnne gị na ụmụnne gị were erekwa were iji wee megene na ka ha fụ na megene na ha ji ọbara gị wee megene wee rụọ ọrụ wee rugide gị nwa iji wee na-achị gị wee rukwe n'ọnwụ. Asị na ala ili na-echezi ha. Ụnụ ama na ihe eji wee chụọ aja wee tinye anyị n'ọnọdụ anyị nọ tata bụ ọbara ụmụnne anyị, abara ndị nna nna anyị ka eji wee chụọ aja wee gbuoro mmụọ gbuoro arụsịfa. Ọbara mena anyị ka eji wee chụọ aja. That same formula ka aka na-use. Ha ji ọbara anyị wee na-achụ aja, mana mgbe ha gburu anyị ebunu nkịtị ka anyị ga-egbu. Maka na altar na rise against altar. Ha gbuo gị na ha na-achụ aja ahụ, anyị nwa n'onwe anyị kwụsịzie ịchụ aja. Anyị werezie ọbara Jizọs were na-achụ. Ha nwa were ọbara gị na-achụ. Mana chefuo that na gịnị, blood will counter blood. It is deception. That is deception. Ịpụta ị na-akpọ ọbara n'ikuku. Ọbara ị na-ama ha maka ya, ị nọ ha ebe o mere.
nna ga agwa ha gị ya no na edere na akwụkwọ butere gị ikwete iberibe. When they pour the blood of your brother, what you need to do is to get a cattle, get a ram, get a goat, virgin or whatever, spill that very blood to counter whatever blood and whatever ritual hanema against you. Or altar and speak against altar. As na spirituality controls physicality, but you are a physical man, so you must practicalize your thing so that the spirit will take care of the spirit. Ị gaghị abụrụ mmadụ baba na mmụọ so na ọ na spirit ka ị na-akpọ ya na spirit. No, you must do everything practical. If you have to sacrifice, make the sacrifice, make it practical. That is the way of our ancestors. Or ya bụ the way of our fathers. Or ya bụ the ancient way. Or ya bụ the true way. Or ya bụ the pure way. So, reading 5. The Lord has ended the power of the evil rulers who angrily oppressed the people and never stopped persecuting the nations they had conquered. Now at last the whole world enjoys rest and peace, and everyone sings for joy. The cypress trees and the cedars of Lebanon rejoice over the fallen kings, because there is no one to cut them down now that he is gone. 9. Say, the world of the dead is getting ready to welcome the king of Babylonia. The ghosts of those who were powerful on earth are stirring about. The ghosts of the kings are rising from their thrones. Ya ndị eze megburu ụwa, ndị eze chịrị n'ụwa, ndị dị ka Alexander the Great, Saint Philip ka ogene ka a na-akpọ ha. A lot of them, all these ancient pope, kedu afa ya ka ihe eji afa ya eme? Constantine, Augustus Constantine and his colleagues, all those bloody popes that spilled the blood of the black people to establish the Christian religion, that spilled the blood of the Jews to adulterate the Jewish religion, Christianity. Christianity is adulteration of the Jewish religion. And the Jewish religion, how do I put it? And it is a religion that preceded out from the religion of our forefathers, our ancestors. We have the true number one religion that the whole world should practice. Then when nature and things came about, that our brothers have to leave, our sons and daughters have to leave us to establish in a place, just because when God promised our ancestor, the great ancestor of our land, which Allah ebe nke anọ wee mụ ya, ha je kpozie Kenan megene. Mana onye ahụ a na-enye ala ahụ mara na enwere ebe o si. Ebe ahụ o si bụ ebe ahụ mena gị na abụghị si eji m nwa ya arịpụta. So the series of time, the religion ha na practice esi n'enu da o si from us. So achọba the true original religion, or religion nke a mere gịnị anyị nọ n'ime ya. Ọ na-aghọta ihe m na-ekwu? Now, adulterate their own religion, or Christianity. They are silent zie nke anyị, bruzie that adulterated one butere anyị mpiti wee na-ekwe anyị isi. Ncha wee na-eme anyị. Ọ na-anụ n'ụda ya. Ọ na-eti gị mmọnwụ, ọ na-eti m. That mistake, we are correcting it now. And you have to join us to correct the mistakes. Once that is done, everything will cease. All the negativity will cease. All men can prolong this prophecy. The ghosts of kings are rising from their thrones. They all call out to him, now you are as weak as we are. Hana agwazia. Maka ha na-eche ha. Na ike niile Alexander kpara, ọnụ maka o si wee nwụ. Ike niile Constantine kpara, ọnụ nọrọ nke o si wee nwụ. Ike niile Adolf Hitler kpara, ya nwa ofufu ka o furu. Ike niile King James ha, ma all of them, they all later die. Ha mechara ike egwu ha. Ha nọzi n'ala ili. Ihe buzibe dị ha bụ gịnị? Maggot. Verse 10. Wee na-akọwa na gịnị na ndị ha nọzi n'ala ili
were na-agwazi ndị nke a kịta na-abịakwute ha na-eche si ya o ya na ike mechara mee gịnị gwụ gị. Onye ha na-akọwa. So you are now as weak as we are. So now you are one of us. You used to be honored just like we. Eji egwu, eji abụ, a na-atụ gị egwu. Anụ ha na ha na-agafe ebe anụ onye ọbụla. Anụ ha na ndị ebube agụ na ebe a onye ọbụla. Anụ ha na ndị Navy na ebe a onye ume kwupụ ndị mmadụ. Something that should have been the reverse of the case. Na ịnụ na onye amị na ebe a gbapụta ka ije funu ndị amị. Go to other countries. Before you see an army man, ọ fịara ezigbo ahụ. Anụ na ndị amị na-agafe a na-agbapụta ka abịa kirie ha ekiri because ọ bụ ihe ebube. Because the people you are coming out to witness, to see, but the people that a na-agwa gị na ndị a bụ ndị na-protect gị. They are the people that are protecting you. They are the people that are making sure that your country is safe. Mana nke a na anụ na onye amị na-aga n'ala anyị a, ọ bụrụ na ị nọ 10 feet before, you make sure na ị make 1,000 feet away from them. They are now terror to us. Ịnụ na polisi na-abịa, ha kekwe ihe butere polisi ebe a, ka ihe bụ ị gaghị echetezebe gate gị dị n'ọfensi ka ị ga na-abụ, ka ị ga na-achọzi the nearest fence gị na aha na size ka ị narie. The people that should protect you bụ a terror to you. Ha wee na-agwa ha, you used to be honored, you used to be feared. Na a na-atụbu gị egwu, ya a na-atụbu gị egwu otu esi atụbu anyị egwu. Mana ugbu a ihe niile aha nwụọna. But now you are in the world of the dead. Ọ ihe na-agaji ime ha ndị a na-eme anyị ife a now. It is coming. Mana ọbara ga-eso ya. It is the blood of some of us who have refused to listen. Asị onye nụrụ eziokwu a ga-azọpụta ya. Maka na mgbe a ga na-achụ aja nnwere onwe, mgbe a ga na-achụ aja nchekwa, mgbe a ga na-achụ aja gịnị aja ndụ, ọbara kama ọbara gị ga-awụfu. Ọbara ebunu wufuo. Kama ọbara gị ga-awụfu, ndị mmụọ werekwa ọbara ehi. Maka na ọ bụ ọbara ka a ga-eji wee mee gịnị? Wee mbie ka alaeze a mee gịnị? Guzosie ike. Ọ bụrụ na ị chọọ ka ọbara gị dị n'ime ya, ka a ghara iwuji ọbara gị eme, weda ma iji aka gị tụnye ndụ gị, ma ọ bụ ndị iro gị were aka ya wee gbuo gị, mana ị chọrọ ka ime were anya gị wee fụ ya bụ alaeze. Hapụ okpukpere nke ndị mba ọzọ, bata na okpukpere nke ndị nna gị, nna gị ha. The ancient religion, the first religion in the whole world, the true religion, the number one religion. Gaitite no n'ụra. 12 say, King of Babylonia, bright morning star, you have fallen from heaven. In the past, you conquered nations. But now, you have been thrown to the ground. You were determined to climb up to heaven and to place your throne above the highest stars. You thought you would sit like a king on that mountain in the north. In the north. Ọ na-anụ ihe nnekwu. Maka achọrọ m ịkọ otu ebe a na mgbe a gwara m si m mepee akwụkwọ nsọ nke ha kpọrọ akwụkwọ nsọ, a gwara m na akwụkwọ a bụ gịnị? Akwụkwọ edere maka ndị isi ojii nke ndị ọcha dere. Ya wa gịnị? Akwụkwọ ụwa. Akwụkwọ akụkọ ụwa maka ndị isi ojii nke ndị ọcha dere, nke aghụghọ dị n'ime ya. Asị m weta ya sapee ya. Nsapete Isaiah 14. Asị m gụrụ gbadaba, agwa m ebe m ga-agụdebe na ọmụnwa maka time oge anyị nsị ka m gụrụ nkwụsị na 10. Mgbe m gụrụ King James na past 10 ka m end. Wetazie good news a. Ọtọkwuru m nkwụsị na gịnị na 12. Kịta ka asị na ngụrụ gbada erubeghị ebe a chọrọ ka m kwụsị, ekwurube anụbe na enwere ihe anyị ka kwesịrị ịnụ anyị na-anụbe. Ị na-afụ ya? Verse 13 na-asị gị, you were determined to climb up to heaven. Ifọrọ ndị a na-eme gị ife taa, na-eme na gị ife taa, ha dị desperate to make sure na ha climb up to heaven. Ka ha gaa higher. Ebe ndị a na-achọ ịga is beyond Nigeria. Ebe ndị a na-achọ ịga is beyond Africa. Ebe ndị a, these people are planning to take over the entire world. That na anyị chọrọ ikwu okwu maka Chukwu, na ọha nga ga-abụ Chukwu anwa.
That is what but the meaning of this heaven and Then I say you were determined to climb up to heaven and to place your throne above the highest stars. Yeah, onye ọbụla bụ ya bụ onye otu anyị nwere innocent. Innocent is a star. Ọ bụrụ na Ojukwu dị ndụ, Ojukwu bụ a star. Nnamdi Kanu bụ a star. We have stars, special set of people bịara ụwa to boost the glory of your race. They are stars. So any stars, any kind of stars over in your land, these people are determined to sit above in the highest heaven, above every star that may come out from your land. Ifria, you thought you would sit like a king on that mountain in the north. You thought you would sit like a king on that mountain in the north. North, beginning, Ugwu. Ugwu, we have north. Ị na-enweta ozi a na-ekesa ya. I say, where the gods assemble. You said you would climb to the tops of the cloud and be like the Almighty. Agụrụbekwa m ebe ahụ, mana ekwuru m ya kịta. Na their target bụ ka ego ebe ha ga-anọ na ịchọzi ịkpọ Chukwu na ọha ga-abụ Chukwu anwa a ga-akpọ. Ifuru ya? Ka 14 say, you said you would climb to the tops of the clouds and be like the Almighty, but instead you have been brought down to the deepest part of the world of the dead. Ka anyị tonu Chukwu okike abịa. Ka anyị chighata n'azụ na omena gị ji ihe a. Mụnwa bụ Ikenwa Jiakụ na-agwa gị Ikenga sị gị na omena gị bụ ihe ji ihe a. A sị na alaeze anwa na ebe a na-akọwara anyị dịka wa slogan sị na alaeze Chukwu okike abịa ma abịago ka anyị mee ya ka o guzosi ike. Alaeze ahụ abịago na omena gị bụ ihe ji ya. Let me tell you, once you start talking about kingdom, ikwuwe ha n'okwu gbasara alaeze na enwere alaeze na-abịa mara na enwere alaeze dị tupu alaeze a na-abịa. Because there have always been a kingdom on ground. So before another kingdom will take over, that kingdom on ground must be subdued. And before a kingdom subdues a kingdom, blood must flow. There must be a battle. So now, and those blood is what is being poured now. Those blood, this blood and the being here not on process now, being spilled on daily basis. Because Obaraga water the ground for a foundation, for the foundation of a kingdom. This blood have been pouring since before 1945 till date. So imagine the content of the blood because of this aleza and ekwokuya, right from since 1945 till date. Wazemu, may God imagine the supremacy. May God imagine the efficacy. May God imagine the strength of such kingdom and ekwokuya. Emanas na nnukwu azụ. Na obere mmiri bụ obere azụ. Nnukwu mmiri nnukwu azụ. So the larger quantity of the blood bụ gịnị na-determine again the strength of this kingdom a na-ekwu okwu ya. Ọbara ga-awụfu aka ozubekwa aka ga-awụfu. But if you want to be on a safe side, you better abandon that hidden, foreign, idiotic, confusing and fraudulent or whatever. Amam ka esi qualify in English, religion or whatsoever. Christianity. I'm going to make this teaching in English because it is not just an Igbo thing alone. This is all about Africa, the African sacred worship. I'm still going to come out in English language to make sure that my brothers and nada anu asusu an naso na ha ga anu ihe anyị na-ekwu. Ka alaeze a ka m na gị na-eme ka o guzosi ike. Anyị bụ ndị obi abịa ma. Nke nọ n'okpuru okpukpere akpọrọ Aswọ.
African sacred worship of ancestral religion. Anyị need ihe ikpe oke. Ihe ndị ọcha ji wee mee anyị bụ gịnị? They came and religionized the hidden culture and tradition, adulterated culture and tradition. Ha religionize ya. What is religionizing? Making it to be together. Maka asị n'ukwu eze ada eme ya mgbaji. Ha buru ya wee bịa. Ịbata onye ọbata gị n'ime, akpọbata ya n'ime ha na-aba. Anyị nọ na-eme omenala n'ọdịnala anyị, onye ọbụla na be ya. If we had seen the thing ka ọ na-abịa, mee gịnị? Nwee ya ọ bụrụ nzukọ. Nwee ya ọ bụrụ gịnị? Nzukọ. Anyị gbakọtasịa enwe ụbọchị anyị na-asị na ụbọchị anyị na-abịa ka anyị jee gịnị? Ka anyị gọọ mmụọ kpọkuo Chukwu ka echekwa anyị, chekwa ala anyị. Anyị dị n'igwe a na-eme ya, ihe a mere anyị akara ime anyị. Mana asị na mgbe onye ji teta ụra ọ bụrụ ụtụtụ ya. Now we must unite and become one, the entire Africa. This is the #1 religion. We are not telling you to come and start practicing my religion or our religion. No, we are talking about the religion of your forefathers. Ibro Congo, we are talking about the religion of your ancestors. Ibro Cameroon, we are talking about the religion of your ancestors. And what are we trying to say? That those religion of our ancestors, the black ancestors, were the true religion. And that originated from the center of the world. And where is the center of the world? Biafra. Go and check it out. Like our Facebook page. Subscribe to our YouTube channels to follow on our teachings. We have preachers, we have teachers of truth. Join us. Ọbụna ị chọrọ iso n'ofufe a, ọbụna ị chọrọ ịbata n'ije a, ebe ọbụna ị nọ, ebe ọsọkwa gị nọrọ, we have a place that you can go and join. Naanị kpọọ anyị n'ekwentị. Contact us through WhatsApp. We also have WhatsApp groups and Telegram group. Ịbata agwa gị ebe ị ga na-eje ka ị soro ụmụnne anyị wee na-enwe ofufe ịkpọku your ancestors. Ịkpọku the true God of your land in the right way. Do not have any other God before me or except me. On here, the first Bible bata na nkịta ha edegarigo ya. Before me, ibube Chukwu ụzọ, ịkpọrọ Chukwu kwudoba, iwe kpọba gịnị? Ndị mmụọ Chukwu were gị hanye n'aka ka ha lekọta gị anya. Which includes your guardian angel, which includes the oracle of your land, which includes the water, the sacred rivers in our land, which includes the sacred mountains and the sacred trees where the gods reside. As we listen to this true gospel truths of redemption and freedom for the entire black race, and we adopt it and welcome it, freedom will become ours. Otu a ka ọ ga-adị. Ọ bụghị okwu a ga-eme mgbaga. Ekwugo ya ṅụọ iyi n'obi mmụọ bụ obi ezumezu. N'aha ndị enu, n'aha ndị ana, n'obi udo, n'obi arọ, n'obi ogwu, n'obi ngene, n'aha Chukwu okike abịama.